abatala ka m ọzọ aga m ṅụọpa shuga esokwala m aṅụọpa shuga maka ịṅụọ shuga ṅụfe ofe ihe ndị bekee na-akpọ diabetes gbakwa gị aka maka m na-aṅụ nke m enweghị ọzọ m na-aṅụ ndị adotinu m dị tụkwana ịṅụ isi ike maka ndị na-ele anyị n'ụtụtụ a asị m ejigbo ọbịa ka anyị nwere n'ime ụlọ ọbịa pụrụ iche mana ma hapụ gị ọbịa ka o ji ọnụ ya kọwa onwe ya Nneọma ịbịakwala ọzọ n'isi mbido TV ndeewo ọ ga-adịrị gị mma na anyị na-akpọ gị na-aza anyị ngwa ji ọnụ gị kelee Igbo dị mma na-ege gị ntị. Igbo ekele m unu aha m bụ Mrs. Blessing Ngozi Makpepu. Ihe m na-arụ idozi ụlọ. Ọ dị mma idozi ụlọ ọbụla dị iche iche mana ama m na ụlọ dị iche iche kwezi enweghị one room nwee two room nwee three nwee flat nwee duplex ọ dị egwu onye chọrọ idozi ụlọ maka eme ndị chọrọ idozi ụlọ ha na-ajụ ka anyị bido na otu kọlọ ị ga-eji epenti ụlọ gị ka ụdị kọlọ onye a ga-ebido maka eme gị ga-aba ịba ụlọ a gị na-ajụ ka ụdị ndị bi ebe a kọlọ enwe pink enwe yelo enwe ihe niile dịka zeba eleba ga-ebido onye chọrọ ibido kwaba ụlọ ọhụrụ kedu ebe ọ ga-ebido? Okay, ka anyị bidogodi with ụlọ dị obere like ndị nwere one room or self-contained ha chọrọ ka ụlọ ha dịkwa spacious. Ihe ị ga-emewu na ị ga-use soft colors. Ihe mmiri by soft colors dị bright. Ịma itinye bright colors na obere ụlọ ihe ọ ga-emewu na ọ ga-eme ụlọ ahụ dị big n'anya. So the best thing ị ga-choose color dị very good, ga-serve the purpose you chọrọ. Like for example, ụlọ gị ibie na one bedroom flat or two bedroom flat or palọ gị dị obere, color ị kwesịrị itewu colors like maybe yellow, cream, lilac, bright colors ga-eme ụlọ gị ga-adị a bit spacious n'anya. Then colors like gray and all these colors nwechara different shades. Ha nwere deep shades and light shades. Iwu ụlọ dị a bit small, ihe ga-ete ebe ahụ light shade. Like I were gray now as an example. Gray nwere deep gray and light gray. Ihe ga-ete in that kind of apartment ga-wụ the light shade of gray ka o mee your living room or your bedroom ebe ọbụla ibi ka ọ dị ka o bụ ibu n'anya. So itecha ya like that. Ọwụ na ị ga-ete one, sometimes some people like ite two tone ahụ mmiri one color ga-awụ one side of the wall ga-awụ a particular color like that gray now. I chọrọ itinye color ga-eme ya complement very well. Ị ga-use something like maybe Mulberry Bust, burgundy, color dịcha a bit deep. That deep color now ga-adị around your television area. That way it can collect any other thing ị chọrọ itinye n'ime ụlọ gị. Itinye the light shade on the three sides of the wall. Ịbịa tie the deep shade on the side ebe TV ga-anọ. Maka TV ị ga-etinye that shade maka because of TV onwe light. Ebe ahụ. Mmadụ agaghị achọ ya achọ ma ọ bata. Ka etinye that deep shade ebe TV nọ. Yes. Yes. And then idozi ụlọ gị. Ọ bụrụ na ụlọ gị dị obere, ị kwesịrị were furnitures like sofas. Eme ihe ọzọ m chere ịjụ gị. Ịma ihe na-ekwu na gbasa painting. Isi ụlọ dị ntakịrị. Ewe bright color paint. Ọ ga-eme ụlọ dịka ọ dị ibu. Ụlọ bụkwa n'ibu, ilu dị paint ị ga-use. Ụlọ gị bụ ibu. Then ị nwere liberty itinye paint any kind of color ị chọrọ. Because ị paint deep colors, ọ ga-emekwa the house dị very beautiful. Ị paint light colors as well. Again, it will not limit anything because the house itself buru ibu. Ihe ga-eme ebe ahụ na-awụ na mmadụ bata ụlọ gị, color gị kwesịrị ịdị sequential. Ọwụ nke itie green ebe a were red tie ebe a. Ị supposed itie color
ga-eme complement onwe ha. Like now, eggshell with shade of brown. Itie ya all the light. Itie ya on maybe in a walkway or anteroom. Ihe anyị na-akpọ anteroom bụ na for ndị nwere ụlọ dị big, ụlọ buru ibu. Imepe their entrance door, ị ga-ahụ first section n'ụlọ ha. Ebe ahụ ha na-akpọ ya anteroom before ị ga-aba the main living room. O kwesịrị maybe itie eggshell, a light shade of brown. Ịbịa on one side, tie cream. Then ịba the main living room, you can work with yellow. And that yellow, maybe the dining area, you can still repeat it. On one end, maybe in some living rooms now, they like 3 sections and all that. These colors now, will colors game oga woka ologe wo color riot. Affording them mad get na ha na-eme different colors scheme now. Ha bia tie purple na one section, tie green na the other section, bia tie yellow na this section, and mmadụ kwụsọ na the living room. Ị ga na-ahụ all these sections. Ị kwesịrị itie colors ga-eme onwe ha complement. Ha dịkwa n'iche, but it's not creating any kind of, obstruction or traffic. Rather, it is flowing and, interwoven. Complementing themselves. Odima. Imani aya bịa aya ekwu mgbasa paint. Yes. Ndị ha paint ụlọ ha ụmụ colors ekwu yellow, purple, different. Ha bịa ekwe cotton na-asa ka mmiri, amụma mmiri. Tinyekwe ị na-ele cotton na paint. Ụdị ụlọ paint different colors. Because you want a particular color of cotton. All this flower cotton, these are different colors. Okay. Nke ahụ now, ideally, ịchọ itie cotton n'ụlọ gị and you paint ele. Now, typically, ihe a na-ekwu ka na ụlọ buru ibu. I bido n'ụlọ ntakịrị imi iji get cotton. Okay. I bido na kwuo ka ụlọ dị obere. Ụlọ dị obere, ị kwesịrị itie cotton. Now, because ụlọ ahụ dị small, professionally, advising ga-awụ na ị ga-use plain curtains without so much of details, without a lot of enable design. The day blind kwesịrị inwetu a bit of design, and then the curtain itself, the blind itself, the main drape should be flawless. It should have a particular color that will complement whatever that is painted there. Yes. Like for example, maybe one room now, unu tere gray na the wall. You kwesịrị itie curtain where maybe black and gray, combination. That way, your room would always be looking together. Then the day blind, for light, you kwesịrị itie maybe white as the day blind. Ihe na-ekwu as day blind wo. That curtain na no as a curtain. Maybe itie something like white. Give the curtain itself, give gray and a little touch of black. Yes. Color yes. Yes. Okay. Yes. Now, ndị nke nwekwe n'ụlọ bụ ibu ma na-enwe different cotton shade. Ndị ga-abịa tiga cotton ojii ebe, tiga cotton na-adị mma n'ụlọ bụ ibu. Well, there are different kinds of cotton now. Blind. Ka ibidokwa with drapes. Drapes means fabrics. Then there are different shades of blind. Financial, wooden, and day and night. There are different shades, and these blinds, they serve different purposes. Each logi de ka ụlọ ndị ọcha. I kwesịrị itie something like this wooden blind. The day and night de ka akwa nwere control. And blind yes, nke na-adọ. And blind dịkwa na different category. Blind dị na ị ga-eji remote control imepe mechie ya. So all depends otu aka gị ruru. So ịchọ ka ụlọ gị dị timeless. O nwere ihe anyị na-akpọ timeless. That's mgbe ọbụla ụlọ gị dị mma n'anya. Ụlọ gị dị mma n'anya. Ị kwesịrị itinye blind dị maybe neutral color blinds. For example, okay, ihe mere na-ekwu ash today, ash and maybe lilac. Those are colors that maybe you would regularly see. Ụlọ gị wụ ipentie ash na ahụ ụlọ gị. I kwesịrị maybe itie oche black.
itie oche black, oche ojii, then bịa tie nke red. Throw pillow gị na ga-awụ gray, black, a touch of red. Ihe mere na si a touch of red. Ekwekwala ka red juo everywhere. Ọ ga na-eme ọ dị ka ebe a ga church. Ebe a ga ụka. Yes. So itie ya like that. Then the Persian rug gị ga-etie at the middle na ga-awụ your choice, either gray or red. That way, ị ga-ahụ na the entire living room will be complementing themselves. Then either on one side of the wall, ị ga-etie ihe nwere design ka mirror. Itie mirror nwere design. We call it console. Console ahụ will just an interior design na on one side of the wall nwere beautiful mirror. Then ị chọrọ idozi ụlọ gị ka ọ dị timeless. All your picture frames, that is family pictures ndị mmadụ na-ese, ụfọdụ ndị mmadụ ego ụlọ ha iro na television side ha ga-etinye picture, ịbịa na dining area picture nọkwa. Ị kwesịrị were all the collections of your pictures tie on one side, and the colors of the frame also ị ga-eme ya, you put that into consideration. Ụlọ gị wuru gray, for example, or yellow, ị kwesịrị itie black frame, and the picture itself, the background of that picture should be white. Ha, ọ dị mma, mana anyị ga-aga obere nzimike. Igbo dị mma, anyị ga-aga na nzimike. Anyị lụbata, emenye nwanne m nwaanyị kwu gbasa picture. Maka ime ụlọ ị ga-aba gị na-ajụ ma ọ studio. Eweta ke nna edomebe, ke nne edomebe, ewe picture gbaa gburugburu ime ụlọ niile. Mana anyị bata ka o tikata ọnụ kwụtụnye gbasara ya, ka ndị na-ele anyị n'ụtụtụ a ma otu a ga-esi na-edome picture n'ụlọ ha. Asị m gị tụfuo picture nwe, mana mekwa ya ọfụma. Anyị na-abịa.